ka anyị bụ ndị ga-emezu ọchịchọ nke eze na ọgba anyị, ka a ga ndị disappoint na eze na ọgba anyị, ka anyị bụ ndị ga-edebe onwe anyị ebe eze ga-eri otuto n'ime ndụ anyị, n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Achọrọ ka m lụta na tata bụ Mee 30 mgbe anyị ji were na-celebrate Biafra Day. Otu ụdị mmadụ ma believe rinne na-ekwesị iwepụta one day in a year anyị ga-eji wee lụta na o nwere mgbe a nụrụ agha Biafra between ndị Igbo na ndị Nigeria ndị ọzọ, and agha nwa bụ agha ndị Igbo na-anụ because of our feel na-emegide fa n'obodo Nigeria na things adro in their favor, so decided to kasị ka ha n'ọlụ onwe fa declare their own country na Republic of Biafra. Ndị Nigeria ndị ọzọ ganga ọbụ ebe wee nụsụfe ọgụ anwa last for 3 years egburu ndị Igbo a slaughter in millions. Okay, so many people lost their lives. Mana mgbe anwa na-anụ ọgụ a ị na-anya na ihe akpọ Biafra manufacture their own airport ozugbo n'uli, where their own plane will like na manufacture now refine their own oil fuel fa when they fuel motor fa. If technologically they began to develop armored cars and armored vehicles, maybe so many things. A car blue no but survive, that country survive. By now Japan bụ njakịrị na ama, China bụ njakịrị na ama. By now I can bịa n'ebe a ọka bụ the most developed African country anywhere on the face of the earth. But unfortunately that project failed. Okay, mana anyị kwesịrị iwepụta one day were na-celebrate ndị niile bụ ndị tufu ndụ fa wee na-agwa ụmụ anyị na-enwere ụdị ọgụ dị otu a, maka na ije na history na Nigeria ban go history. One of the reasons eji ban history na Nigeria bụ ka a ga ndị elutara na ụdị ha mee. Anyị nwa bụ ndị Igbo kwesịrị ịdị na-ekwusi eke na ụdị ha emego na Nigeria, so that onwe ka esikwa wee chọmakwa ịdị na-egosi anyị na onye Igbo ekwesịrị ichi na Nigeria na-eme ụdị ha na-eme, a na-elutara ha n'ọkwa ụdị ha ka emelu mgbe ndị nna anyị ha ji wee rise up wee fight ya, so that ka ha wee dị careful about the way they treat the Igbo man in this project that is called Nigeria. So anyị ka na-ekwu ebumnobi last year May 30 anyị kwuru okwu just on Biafra, wepụtacha some video clips gosisi ụfọdụ ife, mana disi anyị sị ka a ga na-eji na wee melu ebele ụtọ, mana na anyị ga-ekwu na ụdị ha anụnwa mee ka anyị na-elutekọta dị na consciousness of the Igbo man. Ọ ya kpata ụfọdụ ime anyị ji wee sọpọtụ ha na abịa na Biafra Day, etina burial, etina wedding, etina anything. Onye ọbụla lota were ụbọchị a respect ya our fallen heroes. So for some of us anyị nwa na-ekwu na okwesị na-aga na-eme and na oluru anya na ụbọchị anwa onye ọbụla nọlụ lota no nwere mgbe ndị Igbo egburu fa in their millions in this country that is called Nigeria. Nwa gị jụọ gị gịnị kpata na ejere akwụkwọ, gwa ya ife kpata na ejere akwụkwọ, gwa ya ife kpata na enwere obere, gwa ya ife kpata na onwere any activity enwe, not because na anyị na mourn our fallen heroes. It's very important that we keep it in the minds of our people. Ka ndị ebe anyị wee na-ama na anyị agabiga ife yiri ife dị otu a. Onye ọbụla bụ onye Igbo all over the world kwesịrị ịma na tata na anyị na-echeta ndị na-ewufuru ọbalafa because of that project that failed. Project aka bụ n'ọwa ọkụ, maybe anya iru na anya ma adị otu ọ dị anyị taa, maybe ụmụ anyị ama nọ n'obodo oyibo na Ghana, nọ na Tanzania, nọ na Uganda na-eje school n'ụmụ African countries enwere ebe ọ gbara ha na ọ gbara anyị nafa. Okay, all because that project failed. That's why IG were trapped inside this project about Nigeria. Pause ato. If 1 year anniversary, onye win election, 1 year anniversary. Gonna come with on a commission after 1 year. Jena bridge alo since 90 bridge Mejenia refurbish ya on kaka na commission. Na de bide loan kenwa. Just nothing to show. Mana Jena Abia State yesterday. And on Rise TV, watching everything live. If you project upon project upon project upon project upon project upon project for the past 3 days, and a commission projects in Abia State. 1 year in the man on office. Obudo kuloto change, Umuahia kuloto change, everywhere kuloto change. 1 year in oh yeah, but statement. Actually, Biafra will make man and dear John, dear John. Their function, their actual progress, natural development. God will raise men like Alex Oti in this southeastern Nigeria. Other governors, Nelianya, Kafafu governance, Fifebo Namadobo, a Christian, not in a position of authority, changing the face of his state. That's what Nelianya.
ka anyị wee dozie ana Igbo anyị. Ana Igbo adị otu kwesị ka ọ dị. Iluzi ebe ahụ na-agwazi gị na ọkụ na-enwu, asị na ọkụ na-enwu 24 hours, asị na mmiri agbago, asị ụzọ niile nlụpịa everything, and commission things. 1 year nkịtị in office, everybody n'obodo a can testify na ha ji anya fafụ ife bụ gọọmenti. Ọ ya bụ ife kwesịrị ime na ana Igbo. Mgbe anyị develop ana Igbo a, the rest of Nigeria afụ na anyị ga-atọfa poll fafụ why we were struggling for Biafra.